ezi onye nwe anyị na Chineke nna nke pụrụ m ihe niile, Chukwu okike abịa ma bụ onye anyị na-efe na-agọzi aha nsọ ya, onye ọ bụla ya na-achị, onye mmụọ na mmadụ na-erubere isi, onye ọ bụla ya bụ ọka aka. Ụbọchị ene ka anyị na-etuga eze ebube dị ngọzi, mmalite na ọgwụgwụ. Ndị gboo wee tụọ oge ebighị ebi, onye nwe m, ụmụ gị wee gbakọọ n'ụwa niile iwe nara ozi ọma nke gị onwe gị n'ezi ha site n'ọnụ mmadụ dị ndụ na nke ebere dị ngọzi. Anyị wee na-asị na onweghị ihe ọbụla ka anyị onwe anyị bụ n'ihi na ọ bụ anụkpa ahụ sọsọ ka mmadụ dị ndụ bụ. Ofu ụbọchị anyị ga-anwụ, maka na okwu nsọ gị na-adịgị ma ruo mgbe ebighị ebi, n'ihi na okwu gị niile ga-abịarịrị na mmezu. Ọbịa mere Biafra ga-eji wee bịa na mgbe nke anyị. Anyị wee na-akpọkụ wee na-arịọ gị na-asị, lekwa ude nke anyị na-asụ n'akwa nke anyị na-ebe ka o metụta gị n'obi. Onye nwe m na Chineke nna nke igwe, biko dịka isi wee napụta ụmụ gị n'ọbụ n'Ijipt bụ otu ọgbe wezuga ụmụ gị bụ ndị Biafra obodo ekwensu bụ zuu nke mmadụ dị ndụ kere. Anyị wee na-aja gị mma, na-asị gị n'ime ọnọdụ anyị na anyị ga-ekele ha nsọ gị, wee nye gị nsọpụrụ ụtọ na ịja mma mgbe niile, n'ihi na anyị enweghị chi ọzọ ewezuga gị. Anyị onwe anyị anaghị efe arụsị. Ọbịa mere iji wee na-agọzi nsọmụkwụ anyị niile. Ọbịa mere IPOB ji wee gbaa mgbọrọgwụ n'ụwa niile. Anyị anaghị atụ egwu mmadụ dị ndụ. Anyị wee na-eto gị eze ebube dị ngọzi, sị gị biko gbatara anyị ọsọ enyemaka. Ọ bụ naanị gị bụ onye anyị na-efe nwanyị bụ isi ala nye ka i wee napụta ndị gị n'ọbụ nke ekwensu. Anyị wee na-enye gị ofe na nsọpụrụ na ịja mma, na-asị lekwa ka ndị iro anyị niile ka kasị wee baa ha ọnụ, ha wee daa hapụghị ikonye ọzọ. Obodo ekwensu bụ zu ala ọkwa n'ihi eze ebube dị ngọzi. Anya ọnwa anyị bụ ụmụ gị wee na-akpọkọ ha nsọ gị, na-asị na enweghị chi ọzọ ewezuga gị. Anyị wee na-aja gị mma, wee na-eto gị, na-asị onye kere ihe niile kere eke mana nwere onye kere na otuto niile na nsọpụrụ niile na ịja mma niile site n'ebighị ebi mara ebi ka a na-arịọ gị. Ise. Good morning and welcome to this very program. My name again still remain Onyebuchinwa Ashibrobi, known as the Great Seer or the Sea of the Seer. Mongundi Rananki Petamazo Onyeji Ogugu Yakwere Udo, and I have brought to you nothing but the undiluted truth. It is unto you to hit the like button and share this very program. Hit the like button, share this very program widely. I am Onyebuchinwa Ashibrobi, and I have to tell you this. And it is as simple as ABCD. The enemies of Biafra are now blocking their comment section, one after the other. They are now vanishing on social media. Not even vanishing, they are pressing pause, because let me tell you what is happening. The exposition of Uchechi is something that they don't expect. They never knew that we can identify the head of the snake. They never knew. And all of a sudden, everyone, joined me in this very exposition. The head of the snake is Uchechi. If you listen to Udele speak, you will see him saying, oh, they are now trying to buy their first lady. It is not as if he is sympathetic to us. He is sympathetic to Uchechi. Because he will tell you at the end, I have written to DSS, I have written to this, that they should be tracking you. Why is he perturbed? Why is he afraid? Why is he jittery on Uchechi's case? That is to tell you the head of the snake. Should you leave Uchechi and start chasing Chike Doziono or the idiot nke no Kuwait and delivery before freedom come? All of us would have been in a very almighty big mess. But to identify the head of the snake and fight it is another thing. If you listen to Ikensi Uruagu yesterday, there is one program that Ikensi Uruagu did. That is Mmesoma Ekpere. Ebe Mmesoma na-ekwu na sex bụ sacred thing. And that is the reason why Chukwu Okike Abịama arrange her to go and meet his high priest. Onye ndu Mazi Nnamdi Kanu in Osino Kezi African country or Ethiopia, to go and meet with his high priest in Ethiopia. Ekwuona m ihe na ya atogo Mmesoma ịga kpọrọ ya. Ọ bụrụ na ọ na-amaghị ebe a ya akpọ Mmesoma, maka ihe a na-eme Mmesoma,
ọ na-akọsasị akọsasị. Ọ ma ihe ọ na-akọ. Some of the women entered this very struggle in order to give be Mazi Nnamdi Kanu's wife. That was the reason why if you go to Afarukwu Ibeku that time, every woman bịara ebe aha, oh, where is director? Where is the director? That is in the field na ha nwere ego. They want to penetrate. They want to go. Onye ọbụla isi, oh no, ọ bụghị ole shi eme, onye afilie n'imegide go. Because, and ile ya na-eyi, they want to go and entice him. Mazi Nnamdi Kanu Dike, and I have to reply to Ikensi Uruagu, please. Okpontu n'Uruagu. Nwa nwaanyị Ogiri. Na Nnewi. The one Ogiri biri nne cancer, the mother nwụọ wretched death, ọ ihe nne nwụọ. Nne nwụọ ihere, ama m ihere this boy gburu nne ya. Because, is it 2004? Yeah, 2004. The mother met me in my dream, begging me to stop insulting her. Now you're in support of what Ikensi Uruagu is doing. Now, the reason why I am insulting her is because although no one had the power in my dream to beg me, or you nwekwe the power, Igaga Kobu Ikensi Uruagu. It's not to beg me. You want to beg me, your son will be talking rubbish. The boy. After all your son is entitled to do whatever you want to your son. I am Mwashiburobi, one of it very kind, please. I preach nothing but the undiluted truth. Hope you are understanding me. I preach nothing but the undiluted truth. Eziokwu nke Chineke ya na-akọ mmiri. Eziokwu nke Olise Igwe. That's the only thing I preach. If you watch Ikensi Uruagu presentation of Mmesoma asio na Chukwu Okike Abiama mere ya arrange ya ga Ethiopia gaga mazuo amụ. And na amụ Mazi Nnamdi Kanu ka ya mazụrụ na Ethiopia. And Ikensi Uruagu buru ya wee pụta social media. Wee na-asị na Chukwu Okike Abiama bụ Mazi Nnamdi Kanu na-ata nwa. Ọ dị oke. Mazi Nnamdi Kanu ịta nwa ọ nwoke ka ọ. Ọ nwoke ka ọ. Ọ chọ ịta nwa, even oka na idie nwa mma adịrị ya nwa. Nwoke ka ọ. Ọ dị better than ị na-akpọpụ ike mmadụ. Ọ dị better than nwoke na-awa pampas. It is very, very better than nwoke ibe m ị na-ebere nwoke ibe m. It is very, very better. And it is very, very better na mmadụ ị na-arụ sabo. It is very, very better na mmadụ ị nọ social media achụgharị ụmụ nwaanyị from one woman to the other. It is very, very better. From Chike Dozie unu. Nke Chike a na-ekwu okwu ịta nwa. Ụlọ ma data arụsị apịrị apị. Nke a dịka osisi okporoko. Ụlọ mana ihe ọ na-agba n'asa bụ kafanchan. Ihe ọ na-achụgharị n'ụmụ young girls anyị bụ sandiku. Ọ ihe ọ na-achụgharị na young girls anyị. Ọ bụzi nke unu na-akpọchi na asanworu. Nke unu na-akpọchi na asanworu. Ọ ya na-atụ Uchechi by now because agịrịma. Uchechi ji edifend ya. O nwekwa ihe Chinasa Nworu mere unu. Ọ Mazi Nnamdi Kanu bụ onye mere ihe. Unu akpọzina Chinasa Oshiola akpọ onye ọbụla ime program kpọ Chinasa Nworu ya akpọ gị na-aba mba. O nwekwa ihe o mere unu. Wepụ ya n'ọnụ unu. Ọ bịa Radio Biafra. O ye defend former Radio Biafra. O ye defend ha. Ndị mmadụ na-akpọ ha aja afa. Ha wepụ ha. O nweghị ya mere unu. But this very woman will never remove a day to be against those calling Mazi Nnamdi Kanu names.
On a fight, na social media, on a fight, oh, my husband, they are running propaganda against me. Propaganda that have deep. It has gone deep. Show me one single day that you have come out to attack those who are insulting your husband. Instead, nke ọbụla memere insult mecha ga se foto. Nke unu na-akpa Awilo Logomba, nna akwụna Chimezie, Ejiofos nke tụbara gị ime. Asari Dokubo nke sị ka egbuo Mazi Nnamdi Kanu, Udele, Ikensi Uruagu, ke ndị mma akpọ hapụ ibi ya. Onye ọbụla sị ka eweta Mazi Nnamdi Kanu ka egbuo over original. Chinasa Nwoshi nke gị na na-eme kamera down, kamera up. Ọ bụ na ihe na-adịghị gị n'anya. Ọ bụ na ihe na-adịghị gị n'anya, ụmụ rifrat enwere in this very struggle bụ ndị na-agbazi gị titi. A very shameless she-goat. Ebe nọ wee chọọ unu onye ezuzucha ihe a na social media. The life on social media and the life on the ground is not the same. Izuzucha Biaga in Biafra land. If the people of Biafra refuse to protest on top of your head, mara na aha m abụghị nwa ashigburobi. You can live that fake life on social media. You can sponsor those insulting Mazi Nnamdi Kanu. If you watch, those of them are blocking their comment section now. The remaining people are because she told them to wait, press pause, because the insult is getting otherwise. It's getting too much. She never expected the exposition of her. She never expected it. She never expected that people, because one thing that makes Ikensi Uruagu to block my YouTube channel, they block YouTube channel, they forgot that there is Facebook. They forgot that there is TikTok. I know of an account that I could use on TikTok to spread my gospel. It even have thousands of followers. I can go and grab the account and use it. You cannot stop the gospel. You can't. Amubego Fuma. This very gospel I'm preaching, it will continue to go far and wide. Mwashibrobi have been rooted in the media. Blocking accounts will never save you. Are you not aware that I still have other Facebook page that I'm not using? Are you not aware? The ones that I have stopped using for many years, are you not aware? That I can go and pay people to bring it back. Are you not aware? Are you not aware? I'm asking you. So why do you think that you can just stop Mwashibrobi from preaching the gospel? It has gone beyond you. It has gone beyond you. You can never stop Mwashibrobi from this very preaching. It is impossible. So, Mazi Nnamdi Kanu ịta nwa. Oh, ọ na-ata nwa. Even Chinasa Nworu was ọ na-ata nwa. Not until Achalugo came out to say Chinasa Nworu ịgba na m asa. Ị na-ata nwa. Many people know that this very struggle ha agba na ha asa. The reason why some of the women were trapped on their side is because on a Haji video, you heard what Ikensi Uruagu was telling one lady called Ebele. Is it Ebele? Na yo ji otoya, nora nsi ya agbanye otoya on social media. Nora nsi ya agbanye otoya on social media. And I want to tell you people, do you see these very people that have questionable character? These very people that doesn't have integrity. You will hide, go and do camera down with a woman, then record it. It is a very, very shameful act. That shows that you are not a man. Not only that you recorded it, but you said you will put it on social media, something that you hide to go and do.
You are disgracing yourself. And that is the reason why I see this very bunch of idiots like imbecile. You hide to tease a woman. After teasing the woman, the woman believe every woman need a loving and caring man. The person that you are talking about, I'm not sure that she is married. She's a single mother, as you people said. And every single mother wants to get husband. So if you deceive her on the altar of, oh, I'm going to marry you, and you know those people that are not far relationship is based on camera down. If you have not done far relationship before, you will not understand. Me, I have done camera down. I have done it. I have done it. Camera down. 99.9% of the men do it. I do not have skeleton in my cupboard. So after you did camera down, you recorded it, you bring it on social media. The same thing unjiwe jide a lot of girls in bondage. You will tell them, oh, I will put your thumb on social media if you do not support us. So if this girl supported your people secretly, we wouldn't have known what is happening. But she refused. On social media. No yabanye auto in social media. Ma oburu na ona support. Nda. Are you people not coward? Every time you threaten people to support you. Support by voluntary, by what you can offer and what you can do. The people in Biafra land, you threaten them, if you don't support us, we will put your pictures on social media. And I want to tell you, if you are in Biafra land and you needed your security, and they are threatening you, contact me. The number to contact is plus 31 68 72 47 442. Contact me. If they threaten you in Biafra land, you need your security, I can give you security tips. I can give you security tips. From 2021 that they started saying haye boom, 2022 they started on social media posting and cajoling me. I was in Nigeria. I was in Nigeria when they declared other people wanted. Till July 2023, I was in Nigeria. Even 2024, when I returned to Nigeria, I was in Nigeria. 2025, I was in Nigeria. 2026, I was in Nigeria. Can't their trackers track their papa? They cannot do it now. Though I was in and outside Nigeria, please. And anytime you want to make a cross, they will be looking at you as if you fall from the moon. As if you fall from the moon. The reason why I stopped my face from appearing on social media is because of more withdraw my face from social media. It told me withdraw myself from social media. That's the reason I withdrew my face. If not my face, I'm that stubborn person. I'm that stubborn person, but nobody is more stubborn than the chi nation. When your chi tells you something, you got to do that. Otherwise, your name will be sorry, please. I am Nwashibrobi. If they threaten you in Biafra land, contact me. If you are among the people that they threaten, Nahachori Ibugi, contact Nwashibrobi. Contact Nwashibrobi. I can give you security tips, please. You will be there till even Mbovon, but you must cut up contact with any of your family. Cut up contact with them,
because they are the nearest. You must cut up contact with them and stay where they cannot reach you, both those of your friends and your family ones. Then the rest of the security tips will be on social media, will be private, please. If you want to survive in this very struggle, once they started messing up with your name, cut up communication with any member of your family, any friend, anybody that knows you, anybody. It doesn't matter how much you gain from the person in Biafra land. Cut up contact with the person. Even if you don't have foreign number, cut up contact with the outside people that contact you. Cut your local line. Don't use it anymore. Any phone that you used before Hajiwe Manage, throw the phone away. Because even if you change new SIM card, it doesn't change anything. If you put new SIM card in it, they will. So far, they have the older SIM card. They will get your IC number and track you. I am Mwashibrobi. And my program now. I am Mwashibrobi, preaching nothing but the undiluted truth. Eziokwu nke Chineke, eziokwu nke Olisa bi n'igwe. That's the only thing I preach, and you must listen. So, Mmesoma Ekpere, I have said this before, said that na ya ọgarata Mazi in ihe a. Ọ etogono Mmesoma ịga. Because 2020, when Mmesoma was saying, 2020, we know that Mazi Nnamdi Kanu never stepped outside social media. That 2020, we see him visiting many places. 2020, period to the launching of Eastern Security Network. Is that not so? And the same people that are spreading Mmesoma Ekpere know that, said that Mazi Nnamdi Kanu be in Kenya for 1 year. If Mazi Nnamdi Kanu have lived in Kenya for 1 year, kedu mgbe ejidere ọhụrụ June 2021? Kedu mgbe Uchechi si na o ji wee pụọ n'ụlọ? I mean, Uchechi si na ọ pụrụ n'ụlọ 2020. I mean, 2020. Forgetting that one. So, according to ihe onye a kwuru na o bie na ihe a. So, from 2021 to the time ọ pụrụ n'ụlọ. So, ka ezi time o nwere ibi ka ezi ihe ahụ na-akpọ Ethiopia. Ọ bụrụgo nna Mazi Nnamdi Kanu na-ata nwa olu unu si ekwu ya, we will support him. Ojukwu ọta nwa. Nelson Mandela ọta nwa. The creator of your Nigeria nke unu na-akpọ Lugard ọta ha nwa. Taba slave Africans, peba ha aka n'ara, mere the thing today, some part of ịmụọ nwa gị ekpo ara, ihe aba aka Lugard pere nne ha, ka na-eme affect in generations to come. Man, in Nigeria, you people call him Lord Lugard. You will defend Nigeria with all your blood. Nako ọtanwa. Nako onye mere African children abuse, peba ha aka n'ara, perishie ha ara, with na-akpọ Flora Shaw. Flora Shaw, many of you don't know that no, Kenyu na-akpọ all lazy. Are you aware? All lazy ko on the creator in Nigeria. I am Mwashibrobi. And you, all of you can bet your life and die for a country created by irrelevant people. But a man so sincere and determined, the idiot Nwanyi Ogiri said, and I quote, that Mazi Nnamdi Kanu can offer anybody because ọ chọrọ ịta nwa. Why is it that ọ offers the Biafra? Ọ offers the Biafra. Pụtazie na-ere ọnụ propaganda o ji wee taa nwa. Ọ offer Biafra, will you come here and talk rubbish? Ihe na-akpọ Biafra ọhọ Biafra. So, meaning that Mazi Nnamdi Kanu is insisting in Biafra. That is the reason why you are running propaganda, because those who contracted you said run propaganda and dent his image. The people that I pity is the idiots listening to you.
Because anybody listening to a madman, taking advice from a madman, that person is a madman also. And that is the reason why when our brother Peter Obi came and said, "Na you wanted advice from a madman," I started looking at Peter Obi as if o nwere ihe fọrọ. I am Nwashiburu. Ke ihe ụjọ na-atụ gị? Ke ihe isi ebe a gbalie? Ke ihe gbapụrụ ọsọ? I am Nwashiburu, preaching nothing but the undiluted truth, please. Akọbazina ọkpa gị. I am Nwashiburu, preaching nothing but the undiluted truth, please. Eziokwu nke a na-preach will save you, and it will save me. Oye make isi n'oru pụta. Are you listening to me? Should in case you want to come out of Oru, ipụta n'Oru abụkwa by force, because most of you don't want to come out of Oru. Most of you have built a workshop n'ime Oru. Should in case if you want to come out of Oru, eziokwu a na-preach will bring you out from ime Oru. Ebe itegoro onwe gị. And I have to say, there is one of my friends, Sonny. I don't know if you are listening to me. Sonny, I lost your contact and I wait forward to have your contact back, please. I lost your contact and many other people's contact. Onye nke remember I can announce. Though I have tried to collect other contacts that I have. I have searched everywhere to connect you back, but I lost the contact, please. If you are listening, brother, please do well to contact me back. I am Nwashiburu, please. Know this and know peace. Know this and know peace. No program. Know this and know peace. We need to fight and restore Biafra. Nigeria have paid a lot of the Umu Okoko. The way that God created women, is it not to tahata? Huh? Should we let her? God created women to taha. Mazi Nnamdi Kanu, we have seen his pedigree. We have seen what he can offer. If your Lord Lugard Taranwa press Umu Africa Kanara Doli Shiehara in order to create the contraption called Nigeria, we will follow another Otangwa. In fact, I will be loyal follower of Otangwa. Only the Kota, my sister. In fact, only the my mother I will give him. Game in Tinolu. Only the Eta may provide here. Because he have shown me that he cared about me. He can die because of me. Oh, can you offer your life for anybody? Or Sabo, Idi good na Sabo, who you can betray is what is in your mind. Betraying all your kings and all your loved ones. Going from one program to the other to betray people. That's the only thing that you know how to do best. And you come here shamelessly telling me, Mother Taranwa, Chineke Pokwa Goku. I am Nwashiburu. When I preach this very gospel, I preach it undilutedly. So that you know that I'm preaching the gospel. And this is holy gospel, please. This is holy gospel. This is holy gospel. And Chukwu Okike is listening. Nna nwa m wetere mic, asam na m were mic okwube. Oya nna mic gị. O wetere mic test kwa ya test a. Were bịa nye m. Eme asị na eme ihe. I am Nwashiburu, please, preaching nothing but the undiluted truth. 1 year.
1 year of age. I am Onyebuchi Nwashibrobi, preaching nothing but the undiluted truth. If the only thing, Emma Hachi Ponkete a bad name, has Otaranwa, Ikensi Anatangwa, double lion, Anatangwa, Mazi, Anatangwa, Udumodu, Anatangwa, Jaja Noba, Anatangwa, Baby Bush, Anatangwa, onye ọbụla ndị a chọrọ igbu ha, they will come with a woman ọ na-ata nwa. But gwana ha Uchechi nọ na-agba akwụna. Ị na-agba akwụna abata be di gị na-asị ka di gị nọdị ya. Ị na-agba akwụna. Mazi Nnamdi Kanu eji ya 2015. As far back as 2015, this very woman collaborated with the SDOS prior to her wee bring Ejiofos for the boyfriend. To the extent na megidere iko ha kwagidere mụtara fruit ofu nwa. You always see Uchechi snapping picture with one of her child, telling you people, I am with Mazi Nnamdi Kanu's child. Uno na-ajụkwa esi ya ofu ka ọ mụtara. What happens to nke ọzọ? Why iji gaa na-esekwen foto egosi ụwa nwa Mazi Nnamdi Kanu nke ọzọ ka unu ọkpọgago a plastic surgery? Unu mana a na-eme plastic surgery. Unu ọkpọgago a plastic surgery, unu gwa na anyị. Unu na-eche mgbe ohi ilere ka unu kpọpụtazie. So, oh, look at the person asị yiri Ejiofos, lekwe ya. The family will sue you people. If the child's look change, then go sue una. Because for you gave birth for Mazi Nnamdi Kanu. Even though DNA the difference. I am Nwashibrobi, preaching nothing but the undiluted truth. Ogara nne akụna Chimezie's program sana ya bụ Next of Kin. Na mgbe ejidere Mazi, there is ihe to reach Next of Kin. Lee onye bụ Next of Kin. Next of Kin, ihe aga n'ụga were ọta apịapịa nye diọkpara Mazi Nnamdi Kanu because ịmụọrọ Mazi Nnamdi Kanu diọkpara. Next of Kin, ị na-achọ ebe ụlọ niile nọ ka ime ya akwa ya. Before eburu Mazi Nnamdi Kanu ka nwaanyị a mebere kọlụ. Na-ebekwe ya na-asị kọlụ a nwaanyị a na-eme dị illegal. How can this very woman, before ebuo Mazi Nnamdi Kanu, before Mazi Nnamdi Kanu fuo, o mewego call na-ajụ ebe o nwere ụlọ? If she do not know something a na-plan, dịka Ejiofos wee sị na agwara ya na ya eburu onye ndu. They know. Why is she trying to know ebe ọ rụrụ ụlọ? Trying to know ka o nwee ihe o jidere aka. Uchechi is evil. And if you support Uchechi, may your life be like Uchechi. May your wife be like Uchechi. May your children marry people like Uchechi. May your generation marry people like Uchechi. And if you forever say, God forbid, may thunder wait for you from the other side, EJT, God forbid, Piagishi na Mamfe. Because you people are evil. It's just like one Nigerianist. They will tell you, oh, may God bless Nigeria. If you tell them, may your life be like Nigeria, they will charge you karata. Pastor, some is very good. One Nigeria. Why are your people seeking to live in Nigeria? In Nigeria is very good. And see, okay, Pastor, may your life be like Nigeria. Pastor Chawe Bamog. Ejikwere Pastor Eji that day. May your life be like Nigeria. A country very good for the pastor. A country very good to the extent he is advising me to remain in that country. Nsuzie a pastor, may your life be like this Nigeria. Pastor Charge Yog. Very, very evil and backward people. Very evil and backward people. I am Nwashibrobi. Kuru nwa. Na-eme program kuru ya pụọ n'iro ọ na-enye m nsogbu. I am Nwashibrobi, preaching nothing but the undiluted truth. I am Nwashibrobi, preaching nothing but the undiluted truth. Eziokwu nke Chineke ọ ihe na-preach, eziokwu nke Olisa bi n'igwe.
And let me stop it here. Ha continue with their own propaganda. I know send. But Mmesoma, our sister, needed help. O nwere okwu Mmesoma kwuru na Ikensi Uruagu program. Ikensi Uruagu, thank you for play the program. Mmesoma sị na o nwere ụdịrị ọrịa ịya n'arịa and you need a priestess to cure you. It will warrant the blood of the man with the woman iflow kọta. Mmesoma ana m arịa ọrịa o. Ana m arịa congematics. Conjetum. Ihe abịanụ gwụọ m, hey, Mmesoma dịkwa better than Uchechi o. Ịhụkwa the lady the clean. Mmesoma ihe agwọnụ m ọrịa na blood ya flow kọta. Ka m mara ma mma agwọ okwu gị nke gị. Na ma laikụkwa ụdịrị ekpere enunwa. Ekpere a dịkwa oke o. Ịga ekpere ụdịrị nke a nwaanyị ya mere mgbe a na Lagos. M gara deliverance. Ụnụ ama ha ihe m ji wee ọdịnala ma mkpechi ọdịnala ike nke m kwenyere n'ime. Mmadụ mere m invite na chọọchị. Akọọna m akwụkwọ a many times. Mena ana m invite enye m fasting and prayer. Nga na anụ chọọchị ha nye m fasting and prayer. Nwaanyị sịnụ mgbe m emechi the fasting and prayer na m bịa chọọchị ka ọ gwụọ m. The young girl a na-akpọkwa model. Ịhụ the girl pino. Onye nụ m fasting mgbe n'ọnụ na ọ fasting ka mmadụ ọ bụrụkwa na mma aga m eme the fasting. Amaghị m na at the end of the day ata m mpeche. Oru the day m bịara na ka emechiere m fasting and prayer. So na all night na m ehi ehi na chọọchị. Na o ruzie abalị nwaanyị na-eme m rịkọrịkọ n'ajọ ife. Na-akpali odogwu na tebụl ụba na anyị nọ na ebe tebụl ụba na anyị na-anọ ahụ ndị mmadụ. Prọfesọ itu mmadụ ahụ vision for izi ozi na tebụl a ka anọkwa wee taba ọrụ o. Do you know why I'm saying this? It feels even o nwere onye nke ọzọ chọrọ ime m ihe a na Ikeja mgbanaghị ebe a. It feels emego m ihe experience many times. Mkpebe ọdịnala nke mma mana amanụ m Mmesoma ọ dị ka ọdịnelu ka ị na-eme maka n'ọdịnala nke m na-eme onweghị something like that. Onweghị something dị ka ọbara na ọbara hụkọ ewee saa mmehie. Onweghị something like this biko. I am Nwachibrobi nke ga adịkwa ka ọdịnelu. Emechago na ịgwa m ụdịrị nke ị na-eme biko Mmeso ewekwe n'iwe. I am Nwachibrobi. And I preach nothing but the undiluted truth, please. I need you people to watch this very video. This is the video of Ebubago. That video na-agwa ụnọ na confession agwụbe. Na dịka confession na-apụta na aya na-agba ikwara ya ụnọ. Achọrọ m ka unu watch ya the latest confession pụtara na every time nwaanyị na-eproduce latest. Biko watch ya na ya and we will be right back, please.
nwanne m ụjọ a niile na-ajụ. Even voice Uchenna testified na ya ọma di ya, na ya ọ na-anọ with di ya, na ole ochie egwa di ya okwu nke a na ibi ya na ihe oyi ajụta ya, of which o mechaziri kwuo na ọ maka ego ya enyere ya. So the main interest of the Ebube Agụ ahụ nwunye gị na ọ mara mma, agbawa ya aka ike nara gị ya. This woman left the community, but they started calling her, threatening her, because they have interest where they are. Instead of him to go direct, they now allege on a treat the men on the ground. Have you seen the evil? In order for them to perpetrate evil, they will lie against these very men on the ground. Then commit their evil. The same way if they do kidnapping, they will say, oh, it is men on the ground. It is men on the ground. And countless of it, ha na-eme. Ụfọdụ ndị a na-egbu gbagbuo di ha, kuchie nwunye ha. M na-enye gị eyewitness account. Now ka m gwa unu, o nwere one efulefu like that. Ọ na-arụ the same Ebube Agụ. Ana anụ na ọya ka ha na-ada nne m gbakwuru, ha na-etekọrị, mana asị m ha nwere lọk na ọsọ ka m nọ. Afọ ntado na iri mgbacha ọsọ bata, mma achọ the guy, ka m gwakwa unu ihe o mere. The first nwa ime ọ tụbara ada nne m, nke a mụọ nwa, ọkwa onye Ebube Agụ, ore ya na black market. Ore nwa, ọ tụọrọ nke a sị ya bịa ka ha laa village ebe nne ha nọ. Ebe ọ gara, ọ sị na onye o mere introduce as nne ya abụghị nne ya. Onye o mere introduce as nne ya abụghị nne ya, ebe a na-ere nwa. Ada nne m amụcha nwa, asị ya na dị nwa nwụrụ anwụ. But dị nwa abịawa m n'afa. Ajụbazie nke nwoke, mgbe m kpọbaziri ndị mmadụ, so ha ga-aga jụọ that idiot. Si ya kedu ebe o dobere dị nwa na dị nwa anwụ ha anwụ. According to Adanne m sị na mgbe ya ọmụpụtara nwa na ya ọ nụrụ akwa nwa, mana mgbe ya ochizi tieta pụta agwa ya na dị nwa anwụgo. Ị hụkwara na ozu nwa mba na nke nwoke sizi na ya obure gaga lie. Ọkwa onye Ebube Agụ ndị Chukwuma Soludo na-use na Anambra State. He always listens to me and he knows what I'm saying. O nwere lọk na nnọ n'ọsọ. O nwere lọk na nnọ n'ọsọ. Mbọsị afọ nta nke ọ na-anụ one of the arụ. Ekwuona m here many times ago. Arụ ndị Ebube Agụ na-commit in the land of Biafra is unprecedented. Na-ege ntị. Gụchaa ntị. The second nwa Adanne m mụrụ n'ụlọ, maka ọ mụọ na first mụọ second before onye nke a bịa kuchie. The second nwa Adanne m mụrụ n'ụlọ, onye Ebube Agụ a tụbara dị nwa ime. Listen to me, ihe a bụ na mụnwa ka ọ na-eme. Onye Ebube Agụ aha tụbara nwa, ọ na-ara nne na-ara nwa, and the child is disabled. Na-egekwenụ m tio maka obi dị m heavy. The child is disabled. Ọ na-ara nne na-ara nwa, tụba ya ime. Until when I said na I no go agree. Previously, anụrụ mgbe ọ na-asị na ekwuchi ike ya mee nke a wee gwa na onwe ihe ihe eme. Ihe niile ihe eme bụ na anọghị m nso. Ịsịkwa m ka ị ga sabotage ya m, they no go see me catch. Even nwunye gị amaghị ebe asị m nwunye gị, even oyi gị nwaanyị amaghị ebe m nọ. None of them know where I am. Ọ mkpọ gị n'olu m, ma kpọ gị gaa n'olu m. Now, when I called my maternal home, wee sị ha biko nke a m nọ n'ọsọ onwe ihe m nwere ike imenwu. Ha bịa ka a ga kpọrọ dị nwa gaa mee ya DNA test. M send ego, forward ego a eji eme DNA. Few days later, Adanne m
nnụnụ na ya eme DNA gwa dị ọfọ ogori nye dị nwa bịara ụwa ọta apịapịa datụ nwa anwụọ nwa bịara ụwa ọta apịapịa ọnọfesọ dị na anọ m ha na-akpọ m na nwa na-ekuli ume elu ọ na-ekuli ume elu nso oke kpọrọ na ya ji ụlọ ọgwụ nyọkwa ha sị ha biko nyọ ndị umere nne m sị ha biko ha sende ego tu ha nwa afọwọdụọrọ ha ego ịmakwa ego ọ na-afọwọdụrụ akpọ ha m kpọghachi m azụ na dị nwa anwụọ na DNA a chọrọ ime eklozo na the chapter mana ndụ mere nne m ka m kpọrọ sị ha ga-anapụta onye a nwa ha reviliri na a chọrọ ime DNA maka erevilere ọ ya enye ya ọta apịapịa ya anwụọ they told me na onwe ihe ya eme na nhapụ ya na mkpọsị ha ya aga ha ya eje eku ya then ended up telling my own sister na ya eje DNA nke a wee gwọ ọfọ ogori wee nye nwa ọta apịapịa ọkwa ka unu na-ege ntị arụ ndị ebube agụ nke a bụ ụdị far distance nke a bụ n'ime ụlọ m arụ ndị ebube agụ ha nwere lọkụ na anọ m n'ọsọ ana m eri n'ude ọ na-eme owu tegide m nọ m lia ha nwere lọkụ na anọ m n'ọsọ that's the only lọkụ ha nwere anọ m n'ọsọ everywhere in Biafra land ebube agụ atrocity from one place to the other ebube agụ atrocity. He's listening to me now. He listens to me anyway. Very useless human being. Very, very useless human being. Unless maybe I encounter these very people. You may not understand the Arohana back in the land of Biafra. Keep on supporting them. Kaine gekwenut. O nke nwoke akwabedo ya akwa nwoke ka nwụrụ anwụ elibe nke nwoke ọ chọghị iteki chọọ ikuchi hey arụ na-eme no arụ na-eme arụ ndị ebube agụ a dị too much ana-ekwu fa nke nọ n'ọkpa ala m nke onye ebube agụ danụ na-egekwe ntị o ịma o nwere ihe njọmpụrụ mgbe m na-akọrọ ụnụ akụkọ DNA mgbe ọ tụbara nwa nwanne m nwaanyị ime to avoid onye ọbụla ịma
ya kpọrọ dị nwa kpọpụ saa ha kwa na ọ kpọlara vileji ha ebe ọ nọ ka nke nwaanyị a mụọ nwa ebe a ka onye ọbụla hapụ inotis. Anọ m na okuru mmụọ m ewee gwa m ya sị m na nwa nwanne m nwaanyị dị ime maka ọ na-eme o nwere ihe ndị na-eme at times mme njụọ ese ewee na-agwa m na nwa nwanne m nwaanyị dị ime. M wee kpọwa ụmụnne m jụwa ha na ha ọ dị aware na nwa nwanne m nwaanyị dị ime. Ha ama ha at the first place. They don't know. Ba mechaa ha ihe a gwara m bụ na ọ dịghị ime. Mechaa nnọọ ha mechaa mgbe a kpọbaziri ihe a ya bebezie na ya ọchọ ha na nke a na ibi ihere nke a na ibi ya. Onye atụbakwara n'ime atụba ya bụrụbu onye ọzọ. Njụkwa ese na mmụọ gwa mba so mba na ọ bụghị onye a tụbara ime na onye tụbara ya ime bụ nke ha na-ebi n'ụlọ nke ọ sị na ọ ya ma bụ di ya nke ebube agụ ha na-ebi tụbara ya ime. Wee fọsụzie ha abata ajụọ nke nwoke elu jụọ ya ala ya agọọ nsụzi oke ihe ya ebi ya bụ amụọ nwa DNA amụ na anụ nwa. Mgbe m tiziere ndị ihe a sị ha gaa DNA mgbe aha ka anọkọtaziri kpọọ m o na nwa a na ọ na-ekuchikwa ume ike ọ na-ekuchi ume ike. Mkpọọ ndị umere nne m ọya sendara na ha ego esende ego orudu ihe a eji wee kpọọ m na ọ na-ekuchi ume ike ọ na-ekuchi ume ike akpọọ m na ọ nwụọna which ọ ka be shock to me. Nwa bịara ụwa arụ ndị ebube agụ initially ebe a kpọpụrụ ya ọ chọkwara ime ihe o mere nne amụọ nwa asị ha na nwa nwụrụ anwụọ ha zuzuru bataba. Ihe a bụ arụ ebube agụ. Arụ ebube agụ na-akpa n'ala Igbo. Arụ from everywhere. Arụ. But when they show face, oh biele ha ma kpọrọ nwanne m nwaanyị ree nwa no. Ọ ebube agụ. Ebube agụ unu kpọtara. Ebube oke na obube ọchịcha. Afọ ntado na iri anyị enwenụ. Ka ọhịa dịka enwe amaghị. Mbọsị nta ịbịa chụọ unu n'Owere nchi. Ebe m na-eje eteka. Ma onwe m bụ icheoku ya abịa gbapụba. Arịrị ọnọ m n'obi. Nọrọ m na akwa anọ m n'anya. Mana eze Chukwu okike abịa maka nna ayọ. Wee sị ya chee m duo m chekwa ọpụ chekwa mbata. Onweghị onye m ji ụgwọ. Onweghị onye nriri nke ya. Onwebedo onye sị na nriri nke ya. Nwatakịrị ka mbụ n'afọ ka m na-asa ahụ. Mmara mee ya dịara m na mma. Mana onwe onye mkpachapụrụ anya mee ihe ọjọọ. Mee ihe ọjọọ na-amaghị ama. Ihe mmadụ na-amaghị aha egbu ya. Amaghị m a na-akwa egbu. Ọkwa ama mee bụ ihe na-egbu unu. Asị m na ọ ya dịrị mma na eke dịrị mma na orie dịrị mma na afọ dịrị mma na nkwọ. Ọ chọrọ m ọnwụ ya were ala zere mmiri o. Ndị Igbo kwerenụ m ise o. Ọ chọrọ Mazi Nnamdi Kanu ọnwụ ya were ala zere mmiri o. Ọ chọrọ Mazi Simon Ekpe ọnwụ ya were ala zere mmiri o. Ọ chọrọ every genuine Biafra na ọnwụ ha were ala zere mmiri. Ka m gọrọ ka o rere na-eke site na Chukwu site na anị site na ndị mbụ na ndị egede site na ihe niile na-emere Igbo ife na ihe Igbo na-emere ife. Site na chi ụwa mba obi akwara. Na nnukwu nna m bụ ọkwara.
na nna m bụ Ashigburu Obi. Asị m na ọ ya dịrị anyị mma. Ise ya gazie.